Ụmụnne m, ihe nke a wụ pure love o. Unu anụkwa na ụdịka ịhụnanya ka bikonu. Ụfọdụ ụmụ nwoke hụrụ nwunye ha n'anya o. Chineke nna biko, ihe ọbụla ga-eme nwoke a nwunye ya ele ya anya n'ụdị ọzọ, ụdị na-ekwesị ekwesị, ọ disrespect ya, ọ ekwensu eburu temptation bịa, Chineke nna bupụga ya n'ụzọ. Nwoke nke a deserve ka nwunye ya worshipụ ya. Ụmụnne m, ọ na-anụkwa. Nwa nwoke nọ n'ọhụ gangala nọ na nwunye ya nọ n'ụlọ ya, ruo n'abalị, ime abalị, ndị oji abịala ga ewere nnọọ egbe bịakwute ha, bịa oshi n'ụlọ ha, gụwara ụzọ, gbawara, penetrate, bata bakwute ha ya na nwunye n'ime ụlọ, naracha ihe niile ha ji, ma jewelries ma ego, naracha ha nta, nara ha ime. Tụgharịa lee nwunye kepụrụ ekepụ, ọ dị nnọọ oyi. Ha achọwa ịta ya, chọwa ịnara nwaanyị ihe n'ike n'ihu di ya, ka ha gbagbade ya, ka ha were ogirishi tọọrọ ya ụtọ. Nwoke ajụ sị mba o, na ha nara na ihe niile ya nwere n'ụlọ, ma ego ma gịnị, mana ihe ya na-aga eme wụ ịgba ha nkịtị, ha arịa nwunye ya elu na ọ ga-eme. Ha gbugbu ha eme na force, a na-akegide ya, ajụ gbugbo ha, and o doro nwoke n'anya na ndị a ji egbe ya na ha gbugbudum ya, confront ha, ba ha na ha hapụrụ ya nwunye. Chai, obi nwoke ha. Ụfọdụ ụmụ nwoke wa agụ jụjụ ishi na ha enweghị ike ịkpa nwunye aka. Na gịnị ka a na-akọ? Na ya ihe ha bịara ewe ha nara na enwezi ihe enwere, ha ewerele ihe enwere, na ọ bụrụ ma nwunye mba na ha ya ga-ekwe. Ihe ha ji na silent girl, silent boy, ha ewere mkpụrụ agịrịga wụlaga ya n'obi, wụlaga ya, gba ya na that place, gbatue. Mgbe ha gbara ya hụ na ọ dana, ha hapụziri nwunye laa. Arọshala nwoke mmadụ hospital, Chukwu nna eme ebere, aghọshala ya mgbo, enweghị mgbo egbe abahụ ebe ọ ga-emebi ihe. Chineke nna napụta ya. Ihe m sị m ajụdele biko, ọkwa na agbagburu nwoke na ugbu ene ya, ọ na-agbara ya egbe na-akpa m, ya nwụọ, jụọ oyi. Nwaanyị a akwa ga-emecha lụgharịa di or something like ajụjụ ka m jụga, ọ ga-alụgharị nụ di. Hai nna ya, unu anụkwanụ o nwere nnọọ ihe mmadụ ga-anụ nnọọ taa. Si ụfọdụ ụmụ nwoke wụ real men, ụfọdụ ụmụ nwoke wụ men. Is na nwoke a just nara mkpụrụ agịrị, nara gbaziri were onwe zere nwunye mgbo nga ọ na-protect. You can imagine ihe ụdịrị nwoke a ga-eme ma o nwaanyị di ya asị na ndị ochi abịaghị. Lee, o nwere ihe ga-eme mgbe ụfọdụ gị were cheki, were measure other things. Megodo imagine ihe ụdịrị nwoke a ga-eme ma ọ bụrụ na ndị ochi abịaghị, ya na nwunye ebi, ikekwe ha enweghị okwu or something, ya nwaanyị di ya na nwunye gbara n'ezi, ọ na nwunye nwoke ọzọ riri ya elu. This type of man ga-eme ọnwụ nwunye ya dịka common accident. Enweghị onye ga-ama na ọ ya gburu nwunye ya. Nwoke a hụrụ onye ji egbe nga ọ na-protect nwunye, ka a hapụ ịga na nkoro nwunye ya, no, na ha ga-eme ya, confront onye ji egbe, apịa ya egbe, ya nara mkpụrụ mgbo. Medeli imagine, let us assume na this thing ọwụghị ndị oshi, nothing, mana ụdịka otu o shiri hụ nwunye n'anya, mee ya wute ya, chuzuo ịnara mkpụrụ agịrịga than ha nwee iri nwunye ya elu on gunpoint. Ya ajụ, medeli imagine na this man now on a normal ground, o discover na nwunye ya gbara n'ezi. Ụdịrị mmadụ a ka plan ọnwụ nwaanyị a ya dị very clean, ọ gaghị eteki ya. Ụfọdụ ụmụ nwaanyị amadụ ihe ha na ha bi n'ụlọ. Ụfọdụ ụmụ nwaanyị anwụọna, ihe asị gburu ha awụ ihe gburu ha, ọ nọkwa na nwoke, ọ nọ na nwaanyị. Ụfọdụ ụmụ nwaanyị anwụọna with a redirected cause of that kpai. Ha sị na lekwe ihe gburu ekwere, mana ọwụ ha actual cause of the kpai. Medere imagine na nwunye nwoke na guzoro n'ihu ya, ya ahụ a na-akọ akụkọ, ya enwe every proof that na nwaanyị na ugbo guzoro nwunye na nwoke ọzọ riri ya elu. Ọ dị nga nwaanyị a ga-survive? Lee obi o ji nara mkpụrụ mgbọ nga ọ na-protect na nwoke ibe ya ga-arị nwunye ya elu.
na ị werele egbe ya na ịnara na ihe niile na ya no problem, mana ịhụ na ka iri nwunye ya elu kama ya nwụọ ya nara mkpụrụ mgbọ. Convert godo this bravery to on a normal atmosphere. Na nwaanyị ele ebe ishi etrace ya na ya abụọ biri patapatapa, nwaanyị emecha ya aghọta na nwoke ibe ya rịrị nwaanyị a elu. Hello, ọ dị nka nwaanyị a ga survive ya? No, ọ ga-egbu ya. Ụdị onye a ga-enwe ọnụ ịsị leave my house, ọ gaghị enwe ọnụ ịsị leave my house. Ọ bụrụ na ị ma na onye gị na ya bi ọwụghọ ọba ihe emebiwele, ọ kakwa mma na ị divorce ya.